Ndewo na ndị be anyị ana m ekene onye ọnụ na-ekene onye ana wee na-asị na ọ ga-adịla anyị mma na ekene nwoke na ekene nwaanyị. Ibe nji maka ya wee bịa tata bụ ibe a na-ewu na afele mba ụwa maka our evangelist, our John the Baptist, our Okarisia of our time, evangelist Chukwuebuka Anozia Obi na Zion Ministry. Before I continue, I was a member of Zion Ministry. I was a member of Ebube Monso Adoration Ministry. I was a member of Mbaka Ministry. You got to go. Man, even if you continue on, maka na mgba nkịtị ọdụka ga-asị na nnụlụ iwe na-eme na mmụma gba nkịtị. You got to go. Mgbe na-asị na maka na o kwuru na ọ na-relocate to East na enwe ndị America contribute to 1 billion naira plus ego ndị ọzọ a contribute na the last crusade o made this year. Ịghọtago? So ndị mmadụ na-ekwu, onye ọbụla na-ekwu opinion ya, ma ndị na-ekwu na o meterie kedu ibe ọ na-anatala, ma ndị na-ekwu na ka o je mepee industry rapụzi ya ibe ya na chi ekwu na ọ ga-eme n'ụwa. Mgbe na-asị ka njụọ sị ọ na-aba afụrụ dị ibe na-emene, ọ na-aba afụrụ ibe Chineke ji eme, ọ na-aba afụrụ mkpamkpa ọ na-akpa, ọ na-aba afụrụ ka ụwa niile si abịa na-ajụ esi ya, ma ndị na-anata anata, ma ndị ọcha dị ya, ma ndị ezi, ma ndị ụlọ, onye ọbụla na-agbagharị. Ọ na-aba afụrụ uludu na ọ na-abata be anyị. Obegodi ministry ya ọ ga-ebu ma hospital, ma hotel, ma charitable organization ya niile ọ ga-ebu wee nata. Ma obegodi si ya ọ ghara enye more than 3,000 or 5,000 ọlụ. Ịghọtago? Nwe industry karịrị ya a na-ekwuzi nke ahụ ke maka spiritual part of it, ma healing ma ọsị ya na ọsịrị ya ndị agadi be anyị ma ndị nwere ike travel je Lagos ọnọlụma nso a na-azị ekwu ma development ise ọ ga-edevelop that area. Ịghọtago? ndị alụrụ ụlọ na-alụ ụlọ na-erent, ndị ga-alụ hotel, ndị ga-emepegasị businesses dị anya, ma restaurant, ma schools ma ọsị ya na ọsịrị ya. Ọ gịnị na-eme dị ibe a? Anyị apụta na-eto nwa anyị ule n'ilo, anyị apụta na castigate ya na gịnị mere? Ọ na anyị abụrụ ezigbo iwe Chineke ji ewele eme. Onye ka m na-asị kedu ibe na-emedo anyị eme? Ndị Yoruba bụ ndị ofe mmanụ ba na-eme ndị nkebe like that. Ndị mba n'ọzọ ma Ghana ma other African countries a na-eme ndị nkebe like that. Ịmakwa na ajụwa ese na ọ kachava ncha niile mma. Ọ kachava ncha niile mma. Kedu ibe na-eme anyị eme ibe a? Onwe onye ọ nọchile ezi. Ịmakwa na Chineke na-eyuzie n'ụzọ dị iche iche inyere anyị aka. Onye ka anyị si ka m nwere vidiyo kọwara ụmụnne m na ibe niile ọ na-eme ọpọ na ibe niile ọ na-eme sọsọ ya, ibe mmadụ 5, ibe mmadụ 10, ibe steeti na-eme, ibe Igbo ga-eme, obe emenwuru ọ na-eme sọsọ ya. Ozurokwe anyị nwere nnukwu nsogbu na East anyị ebe o bidogo mebie si tinye aka onye ọbụla. Ịbụ na onye bịa na famili erezie mmadụ 5, nyere mmadụ 5 aka, mmadụ 10 osoche. Ịghọtago dịba? Ịma na anyị enwere ana ifugie. So na anyị n'idele indọstrị anyị enwere ana, mana anyị nwere ụmụaka gụchara akwụkwọ na akwụgharị onwere ibeba na-alụ. Ịghọtago dịba? So nke a o bidoro ya kịta ọ ga-anọ n'Imo steeti. Onye kwele ndeda side aka otu Fada Mbaka si wee nye aka n'Enugu steeti, ma Fada Ebube Monso si wee nyekwa aka na Anambra steeti. Ịghọtago? Nke onye ma ọ ga-eme ya mee n'ala Igbo na anyị n'idele enyemaka ebe ndị na-achị anyị enwere ike inye nwụrụ anyị aka na ụmụaka na-amụ nke azụchara n'akwụkwọ tụbucha ego tacha abụbụ for years. Onwere ibe a na-alụ. Ndị nwoke na nwenye a na-ebigheri aka, ndị nwaanyị a na-ebigheri aka. Ọ dụrọ mma si akọtọzina onye manọ nke ọ ga-eme ya mee. Ndị ịbụrụ ndị na-akọ ekwuru unu aka na kolota, ekwuru na unu aka na kolota. Ọ bụrụ ibulu ọnụ ma aka ga-awụ agbacha ịma nke ihe ime n'ọlụ anyị niile. Ọ bụrụ sọ ọlụ evangelist Ebuka
of Zion Ministry. Ịghọtago na ibe mere expect ụmụnne anyị ị na-emebu ị na-etu na-ajị ya ike na-emeri ya ekpere ka Chineke gbaa anyị ume n'ibe niile Chineke ji eme na the ministry ya ibe anyị suppose ị na-eme. Ịghọtago after all mụnwa na onwe m abụrụ m onye Catholic mana o doo m anya kịta na ndị ka na-akpa ndị Chineke ji akpa mkpamkpa n'ala Igbo bụ ndị Catholic. Ọkwụghọtago ma anyị nidere ịbịa na-esepareti ibe ha na-esepareti ndị ọcha tinye anyị ka anyị na-esepareti onwe anyị ka ba wee na-enwe ulu anyị nidere. Ọkwụghọtago na ibe na-eme expect bụ ka a na-ekene Chineke na-emeri ya ekpere. Ọkwụghọtago na-agọrọ ya ọgbọ ma ndị omenala onye ma onye ka ọ ga-esinye aka nya aka na anyị niidele enyemaka n'ala Igbo ka anyị gaa iru Zion Ministry abụgokwala a good example of it. Although na Mbaka Fada Mbaka emegi den Ebube Mmụọ Nsọ menye nyanwa na onwe enye wee nafe emie n'ụdị pụrụ iche biko si kwadue si nye aka anyị akọtọzina anyị apụtazina ọnụ n'ilo ka onwe anyị ọnụ. Ịghọtago because na otu anyị si akọ onwe anyị ọnụ a na-amụkwa na anyị amụ onye ka nsị ka m kọntributu ọka bụkwa nwanne unu nwoke Kenechukwu onye nweta ozi anyị atụsa biko ka ndị amara wee were ya mara maka ụfọdụ bịa ba nara ịchọ ọfụma ba mara na ibe Chineke ji eme dị egwu. Ọkwụghọtago ọnya ka anyị wee sị ka m bịa ka m nkwupụta nke m. Ịghọtago onye nwee kọment ya jee na kọmentị tinyere anyị aka. Ịghọtago ana m ekene onye ọbụla na-asị na ọ ga-adịla anyị mma. Ngwa anyị enwe na next video.